Nne, di m na-enwelu m anya ụfụ. Nwoke a nụnwa, mgbe m nụrụ ya, ọ na-azụ afịa. Ọ bụrụ na mma asị na ọ na-eme ọfụma, ọ bịa bụrụ na mma asị na ọ dị eme ọfụma. Wee yọọ ya, wee sị ya biko, ya nye m ego ka m wee bido business nke m, ka o nwee ife m ga na-eme ntụm ị na-anọ n'ụlọ na-enweghị ife m na-alụ. Nyọsịa anya, ọ jụ sị na ego adọrọ. Mgba nkịtị, ọ na-azụkwa afịa a, zụkata afịa anụnwa. Afịa ọ na-azụ bido na-adakwa, na-afụkwa ihe anụnwa na ọ na-ada everyday. Nyọkwa anya, si anya biko, ya nye m obele ego ọbụla, une ọbụla, ka m welu wee bido something. O nwee ka ife si wee dụ ka ya nyere aka, si ọjụ. Ya wee cheketa ihe a, cheketa ihe anụnwa, fụ na ihe na-esizi ike. Ya wee na-be nna ya, wee luo, wee yọwa papa ya, wee sị ya biko, ha nyelie ya aka. Papa ya na mami ya wee tụtụkọ ọkpụrụkpụ ego wee nye ya, wee were ego a wee bata, wee bido mepee shop, bido zụba afịa. N'afịa nke a na-azụ, Chukwu gọzie nye nnọọ, ife ọbụla ya tile aka, ọ na-aga aga, na ebido nwebe ego. Ya na-enwe ego, die na-adazi ada. Nwoke a wee dagide, o bidozie na-anọ n'ụlọ. Mụnwa gbakwa nkịtị na-azụ afịa, zụ afịa. Afọ ka m zụgidezi, fụ na ego m nwere erigo nne. O nwere obere anapụta anụ, ndị mmadụ wee na-ekwu ọ bụrụ na ana afụ ee na ọ dị very cheap, maka na onye nwe ya nwe ana bụ nsogbu ka o nwee wee chilie. So wee na-ekwu, wee nụ, wee sị ya na mma ego dị ana, wee jee wee gbaa dị ana. So ana afụ ngolo, m wee bido wee na-akpụ block na ya, na-akpụ nnọọ block na ya, wee sị na m ga-ebido ka m lụba ọgụgodu na one year, one block. Etu ọbụla ọ bụrụ na ya ga-alụta ihe dịka four flat ebe ahụ, ha bili n'ofu, ka ha tii ndị mmadụ na nke ọzọ, na ọ ga-enyere fa aka rinne. Si mana die na ya ma na ọ dasigodo agwụdogwodo, mana still ọ na-ezo na ọ chọrọ ikwu. Ya gbana ya nkịtị. Ya wee bido kpụsịa block, bido eme foundation, lụba dị ụlọ. Ya gwa papa ya sef, maka papa ya sị a na-ezigbo ihe support ọnya nwoke, ọ supportụrụ ya. Nwanne ya nwoke n'obodo oyibo, ọ nọgide once in a while send elu ya ego, nyewakwala ego afụ na-etinye na disa na ụlọ ya na-alụ. Di ya egbu ya nkịtị na ya gbara na nwoke a na-ewuli ya ezigbote iwe o n'ihe anya na-eme si emegide awụ ọnya ee first decking na awụrụ ya. So ya sị ka ya zụgodo ike, because na ya fụrọzi ego duto na ụmụaka abịago banyechee na school, na echangegolo ụmụaka school, and the school ha nọzi na ya na-elizi ego. So ya wee hapụzie ụlọ afọ otu anwụ ọ dị na-ama na eji si anọgide. Ofu mbọsị, si di ya wee kpọọ ya, wee sị ya ee, na ya afụgo na o nwere ego, nnekwu nwaanyị, ee, na ya afụgo na o nwere ego, ee, na ọ bụrụ na ezigbo mmadụ ka ọ bụ, na ọ ga-enyeli ya aka ka ya nye ya ego ka ya bidokwa business ya na-eme. Ya wee sị ya ihe dịka ego one ka ọ na-ekwu maka ya. Ọ na-amakwa ihe nwoke a kwu? Nọ 15, nọ 10 to 15 or 20 m. Ya wee na-enye anya, wee sị ya biko, kedu ebe oche ya ga-esi wee nweta ụdị ego ya? Biko, na enwere ụdị ego anwa, na so only thing ya nwere ike afford inye kịta anụnwa bụ kene ofuke 1m, no 500 to 1m ka ya nwere ike inye. Si owe iwe baa, si bachacha mba, kwolu pụọ na onye dị ọnụ balụ mba ahụ jewalụ. Na ya nwere ebe nwoke echekwa na ya ga-esi wee kpata ụdị ego afụ. N'eziokwu, na ya na-alụ ụlọ, mana ihe a na-eme n'ụlọ ya na-alụ wụ kwa ọnwa, ihe ọbụla gbapụtalụ n'isi ego ya, wele ya na-etinye n'ụlọ afọ obele obele. Ịgbakọla ụlọ a na-alụ obele obele, ụlọ ya bido 3-4 years ago, ịfụzi anya na ụlọ eriwego nne. Mana na ọ batara 2 days, emeche ọ ganata ka ọ bata, wee sị ya ee, ma ọ sị na o nwere ego. Ya sị ya ee, ịma makwa ihe nwoke a kwu? Ya jee ka o lee nyanwụ ụlọ afọ ọ na-alụ, ka o nye ya ego. Ọ bụrụzie na ya bido the business wee mebezie ya, ọ gaba agaba, ya agbata ana ọzọ, fa ebidozie ụlọ. Ya sị ya ee, ọ sị ya ee, na ọma nọ nwunye ya ka ọ wụ, na ọ fụrụ ya n'anya, ee, na ezigbo mmadụ ka ọ wụ. Ya jee ka o lee ụlọ afọ na ana afọ, at least na ọ ga-eleluche ihe ruru ee 20 to 30 m. Sọsị ya ee, na o nwee business pụta anụ, na o nwee business pụta na ndị na business a, na ya dị sure na ọ ga-enye ya ezigbo ego, ka asụlụ ibie gbaba agbọ afịa ọgbụgba, ka asụlụ ibie jebe obodo oyibo, si ego abụrụ nyafụ nyafụ, na ego ama mbụrụ ya nsogbu. Ya wee sị ya nna wee sị ya mba, na ya ama nle ana afụ, ya ama nle ụlọ afụ, na ya ama mmie, na ya nwere ike yọọ nwanne ya nwoke n'obodo oyibo, ọ bụrụ na ọ ga-ekwenyekwa onye 1M ka a tụkwasị na 1M nke a nwee nye, ọ bụrụ 2M, na ọsọsọ ya wụ ihe a nwere ike ime. Ụnụ amakwa ihe nwoke a gwara ya? Na ọ ga-aralụ ụlọ afụ na nyanwa bụ die onye ọ chọrọ ka ọ nụbazi anya, na ọ bụrụ na o rere ụlọ afụ nye ya ego, ịma na ọ chọrọ ka ụlọ afụ bụzialụ die. Then na ọ bụrụ na o lee ụlọ afụ nye ya ego, ọ ma na ọ chọrọ ka nyanwa ka bụkwalụ die naanị ya. Si nwoke a wee kwuchie ihe a, wee tọọ na ọ wee jewere na ihe a nọzọkwa. Ụmụnne wee kpọrọ ya na phone na-ayọ ya, sị ya ee, na ọ bụrụ na ọ chọrọ ka marriage gaa n'iru, ya lee dị ụlọ ka o nye ya ego, na ọ bụrụ na ọ chọrọ peace, ya lee dị ụlọ ka o nye ya ego. In fact, na ike gwụrụ ya, na ya mara ife a ga-eme. In fact, na ala gbara ya, na ọ bụrụ sọ ike gwụ ya gwụrụ ya nụ. Mana papa ya na ụmụnne ya si anyị anwakwana ya anwa n'ọwụ n'ọwụ the only thing ya na di ya nwere n'ụwa niile nụwa ụlọ ọnụnwa ka ọ chọọ ka ya lee, na ya ama mmie, mana ya chọọ ka ya mara ihe ndị mmadụ lụ. Ọnya jee lee ụlọ ọnụnwa nye di ya ego ka o wee bido business ya mara afọ ya, ka ọnya jụ kwechili ihe pụta na ya ya afụbịa, maka na etu o si wee du ya kịta n'obi, maka na iwe ka na-egwu ya, na ọ bụrụ na di eju anya nyawa ajụjụ ọzọ, na ya ga-aralụ nyawa ụlọ. Biko, ọ bụrụ na ị ga-esi ozi a, gwa anyị filo na comment section, maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.